Akwụkwọ onye amụma Izikiel isi nke isii. Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, chee ihu gị n'ugwu niile nke Izrel buo amụma megide ha, sị, Unu ugwu Izrel, nụrụnụ okwu Onyenwe anyị Jehova. Otu a ka Onyenwe anyị Jehova sịrị n'ugwu niile, na ugwu nta niile, na n'ebe niile mmiri si eru na ndagwurugwu niile, Lee, mụ onwe m na-eme ka mma agha bịakwasị unu, m ga-emekwa ka ha laa n'iyi, bụ ebe niile nke dị elu. A ga-emekwa ka ebe ịchụaja niile unu tọgbọrọ n'efu, a ga-etipịakwa arụsị anyanwụ niile unu. M ga-emekwa ka ndị unu e gburu egbu daa n'ihu arụsị niile unu. M ga-atọgbọkwa ozu niile nke ụmụ Izrel n'ihu arụsị niile. M ga-atụkwasịkwa ọkpụkpụ unu gburugburu ebe ịchụaja niile unu. N'ebe obibi niile unu ka a ga-eme ka obodo niile ghọọ mkpọmkpọ ebe, ebe niile dị elu ga-atọgbọkwa n'efu, ka ebe ịchụaja niile unu wee ghọọ mkpọmkpọ ebe tọgbọrọkwa n'efu, ka e wee tipịakwa arụsị niile unu, ha ewee kwụsị, ka e wee gbutukwa arụsị anyanwụ niile unu, hichapụ ọrụ niile unu. Onye e gburu egbu ga-adakwa n'etiti unu, unu wee mara na mụ onwe m bụ Jehova. Ma m ga-eme ka mmadụ ụfọdụ fọdụ, ọ bụ na unu ga-enwe ndị gbapụrụ na mma agha n'etiti mba niile, mgbe unu ga-agbasa n'ala niile. Ndị unu gbapụrụ agbapụ ga-echetakwa mụ onwe m n'etiti mba niile ebe a dọtara ha n'agha, mgbe m tiwaworo obi ha nke na-akwa iko, nke siworo n'ebe m nọ wezụga onwe ya n'anya ha, nke na-akwaso arụsị niile ha iko. Ha ga-asọkwa onwe ha oyi n'ihu ha n'ihi ihe ọjọọ niile nke ha meworo n'ihe arụ niile ha. Ha ewee mara na mụ onwe m bụ Jehova. Ọ bụghị n'efu ka m kwuworo okwu, sị na m ga-eme ha ihe ọjọọ a. Otu a ka Onyenwe anyị bụ Jehova sịrị, Kụọ obi gị aka, zọọkwa ụkwụ gị n'ala, sị, Ewu! N'ihi ihe arụ ọjọọ niile nke ụlọ Izrel, n'ihi na ha ga-esite na mma agha, sitekwa n'oke ụnwụ, sitekwa n'ajọ ọrịa nke na-efe efe daa. Onye nọ n'ebe dị anya ga-esite n'ajọ ọrịa na-efe efe nwụọ. Onye nọ nso ga-esite na mma agha daa. Onye fọdụrụ nke a na-anọchigideghịkwa n'agha ga-esite n'oke ụnwụ nwụọ. M wee mezuo ọnụma m n'ahụ ha. Unu ga-amakwa na mụ onwe m bụ Jehova, mgbe ndị ha e gburu egbu dị n'etiti arụsị niile ha gburugburu ebe ịchụaja niile ha, n'ugwu nta ọ bụla dị elu, na n'elu ugwu niile, na n'okpuru osisi ndo ọ bụla, na n'okpuru osisi terebint ọ bụla gbara ọhịa, bụ ebe ha nyere arụsị niile ha ihe isi ụtọ. M ga-esetịkwa aka m n'ahụ ha, mee ka ala ha ghọọ ebe tọgbọrọ n'efu na ihe ijuanya site n'ọzara ruo Dibla, n'ebe obibi niile ha, ha ewee mara na mụ onwe m bụ Jehova.